Anyị sị nke onye chi ya zelu. Ọmaka ga-emere anyị n'ụbọchị taa. N'ilu na okwu Igbo, a sị ka m chetala unu na dibịa oke ego anara agbata afịa. Ndị Igbo na-asị na oge eri ehihie ruo, onye ụsa apụba ọrịrị. Ndị Igbo na-ekwukwe na-asị na anụ gbuo mgbọ, akpọọ ya mkpọkọrọ. Chetakwanụ na ọ nwayọọ nwayọọ ka eji aracha ofe dị ọkụ, maka na nwa efi na-erunata ala tupu ọ ṅụọ ara nne ya. Ụmụ Igbo, anyị na-asị ka ọmaka meela anyị, ka anyị cheta na ezi afa ka ego, na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya kpọọ ntụ. Bikonu, meenụ ka ilu na okwu Igbo a gbasaa.